Oneze ekwuri benjoma njemono kapkwa ndị Simbido TV ka anyị na gị n'ugbu a kpọmkwem. Nke a bụ akụkọ iri gbara elu n'ụbọchị taa. Akụkọ nke iri, onye na-eme ihe ọchị enyehachila ọha obodo. Onye na-eme ihe ọchị a maara nke ọma bụ Bovi Ugboma esorola nzọmụkwụ ya laghachi azụ ebe ahụ ọ gụrụ akwụkwọ na University Staff School dị na Benin City, bụ ebe o doziri ebe agụmakwụkwọ classroom nwere ike ịba ụmụ akwụkwọ dị 430 nakwa ụlọ ọrụ ndị ọrụ ụlọ akwụkwọ ahụ bụ staff rooms abụọ. Ndị bịara oge emere mmemme nnyefe ụlọ akwụkwọ ahụ edoziri bụ ndị otu ya na-eme ihe ọchị dịka I Go Die, I Go Save, ndị ndu nakwa ndị na-arụ ọrụ n'ụlọ akwụkwọ ahụ nakwa ụmụ akwụkwọ nakwa onye na-esote aka na-akwụ ụgbọ ọchịchị steeti Edo bụ His Excellency Philip Shabu. N'okwu ya o depụrụ n'igwe mkparịta ụka Instagram, Philip Shabu sịrị, ana m ekele mmụọ ahụ o nwere iji wee nyeghachi ọha obodo nakwa ụlọ akwụkwọ ebe ahụ ọ gụrụ. Nke ahụ bụ ihe kwesịrị ekwesị. Bovi. Akụkọ nke itoolu, o kwesịrị ka anyị rụkọ nwanne m, ọ bụ Triple Red kwuru nke a. Ị ga-echeta na ụbọchị ole na ole gara aga Triple Red tinyere eserese ihe onyonyo Portable nke ahụ akpọrọ Clean Portable wee zaghachi ya. Otu ọbụla o siri dị, Triple Red zaghachikwara n'ihe dịka ọ chọrọ ka ha abụọ tikọọ egwu. O wee sị ya, o kwesịrị ka anyị rụkọ nwanne m. Akụkọ nke asatọ, Naomi Shilekunola ka na-azakwa aha di ya. Onye amụma Naomi Shilekunola bụburu nwunye onye eze ndị Ife bụ Oni of Ife Ọba Enitan Adeyeye Ogunwusi ka na-azakwa aha di ya n'agbanyeghị na ha abụọ agbaala alụkwaghịm. Gbasara ịgba alụkwaghịm ha, Naomi Shilekunola bụ onye isi otu ụlọ ụka dị na steeti Ondo gbasara ozi alụkwaghịm ya n'igwe mkparịta ụka Instagram, mana ka ọ dị ugbu a o wepụla ya bụ ederede na Instagram. Mana ihe gbagojuru ọhaneze anya bụ ihe mere ọ gbanwebeghị aha ya n'igwe mkparịta ụka Instagram. Ka ọ dị ugbu a, Ọba Enitan Adeyeye Ogunwusi alụgharịala nwaanyị ọzọ. Akụkọ nke asaa, abịa n'edemede egwu Burna Boy bụ egwu eji, ọ bụ Omale kwuru nke a n'okwu ya na mkparịta ụka ya na ndị nta akụkọ nwere ụbọchị ole na ole gara aga. Onye na-agụ egwu n'ala anyị ma na-edepụtakwa ma na-emepụtakwa ụdị egwu aha ya bụ Stanley Ọma Dibia, onye a maara nke ọma dịka Omale, kọwara onye nrita awọdụ Grammy bụ Burna Boy dịka onye maara nke o riri banyere iti egwu ma bụrụkwa onye ọ na-amụrụ ihe n'aka ya. N'ịkọwa Burna Boy n'ihe dịka inye ya ugwu na nsọpụrụ, Omale sịrị na abịa n'idepụta egwu, hapụrụ ya Burna Boy n'ihi ọ bụ ya ka m na-amụrụ ihe n'aka. Omale bụrụ onye a maara nke ọma n'afọ 2020. Ụfọdụ egwu ya gụnyere I'm a Mess, Understand, Contour wee dịrị gawazie. Akụkọ nke isii, akpọghachila Hakim Ziyech dị afọ 29 na-agbara ndị otu Chelsea bọọlụ. Hakim Ziyech bụ onye eji Wizard mara ka akpọghachiri n'otu Morocco squad dịka ọ kwụsịchara ịkụrụ ndị mba ọzọ bọọlụ n'ọnwa Febrụwarị n'ihi nghọtahie ya na onye kochi na mgbe ahụ bụ Val Halilhodžić bụ onye a chụgoro n'ọrụ. Ka ọ dị ugbu a, onye kochi ọhụrụ bụ Walid Regragui bụ onye setịpụrụ aka ya ma kpọghachikwa Hakim Ziyech bụ nke ya onwe ya nabatara. Hakim ka a na-atụ anya ya isoro na asọmpi ahụ ha na ndị Chile nakwa Paraguay ga-agba n'ọnwa a. Akụkọ nke ise, amachiela Prince Harry n'iyi uwe ndị nchekwa military. Onye Duke Sussex bụ Prince Harry ka a machiri n'iyi uwe ndị nchekwa bụ ka a na-eri uju Queen Elizabeth nke abụọ bụ onye lara mmụọ n'izu ụka gara aga dịka ọ gbachara afọ 96. A na-atụ anya ka o yiri uwe ndị nkịtị n'ihi na ọ bụ naanị ndị nọ n'ọrụ dịka ndị eze ka ga-eyi ya bụ uwe ndị nchekwa. Akụkọ nke anọ, Anita Blonde ewepụtala egwu ọhụrụ. Anita Oshekina Patrick, onye a maara nke ọma dịka Anita Blonde, ewepụtala egwu ọhụrụ ahụ atụrụ anya kamgbe bụ nke akpọrọ Tis 25, agba nke EP ya. Ọ dị track 6.
Akụkọ nke atọ, SDC ewepụtala ụbọchị ọ ga-ewepụta egwu ọhụrụ ya. Ndị ahụ na-eti egwu rap abụọ si ala anyị bụ Wale Davis nakwa Olumide Ayeni bụ ndị a maara dịka Show Them Camp ekwuola na ha ga-ewepụta egwu ọhụrụ nke akpọrọ Palmwine Music Series Volume 3 n'ọnwa Septemba abalị 30 nke anyị nọ n'ime ya. Egwu ikpeazụ ha wepụtara tupu nke a bụ n'afọ 2019. Egwu ha amaara nke ọma gụnyere Do Me Nice, Love on Weekend, Tales by Moonlight, Align, Savage wee dịrị gawazie. Akụkọ nke abụọ, PNB Rock anwụọla. Rakim Hashim Allen, onye aha nkwago ya bụ PNB Rock, ka a na-ekwu na ọ nwụọla dịka agbachara ya egbe n'ụlọ oriri na nkwari dị na mba Los Angeles na ụtụtụ ụnyaahụ. Onye egwu rap ahụ si mba Philadelphia ka a sị na ọ na-eri nri ya na enyi ya nwaanyị bụ oge a gbara ya egbe. Egwu ya ndị a maara nke ọma gụnyere I Like Girl, Middle Child, Jealous wee dịrị gawazie. Akụkọ nke mbụ, enwere ike agaghị m akụzi egwu ọzọ. Ọ bụ Britney Spears kwuru nke a dịka ọ kụchara egwu ikpeazụ n'afọ 2017. O wee bịaghachikwa ọzọ ka ya na Elton John tikọrọ egwu ahụ akpọrọ Hold Me Closer bụ nke gbasara ụwa niile. Onye na-akụ egwu ma na-edekwa ma na-agbakwa egwu nke ọma bụ Britney Jean Spears bụ onye eji Princess of Pop wee mara. N'ozi ahụ o zipụrụ toro ogologo bụ nke o wepụrụ ka ọ dị ugbu a bụ nke na-egosipụta obi mgbawa banyere ọrụ ndị ahụ ọ rụgoro, nke bụ na m n'igwe mkparịta ụka Instagram ya ka o dere obi agbawala m, enwere ike agaghị m etizi egwu ọzọ. Ọhaneze ikwuribe ndị ọma, echefukwala na ị nwere ike inweta ihe nrite pụrụ iche dịka ị na-ekiri Isi Mbido TV. Gaa n'ihu lepụ anya n'ajụjụ ahụ anyị na-ajụ kwa izu ụka ka ị wee nwee ihe nrite bụ ọpụrụiche. Ọ bụ ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ iri gbara elu nke ụbọchị taa. Ewe m sị gị ka emesịanụ.